Ụmụ Igbo niile, ụmụ Igbo niile, let's come together n'anyị ncha bụ ofu. Chukwu bụ ike anyị o, Chukwu bụ ike anyị o, Chukwu bụ ike anyị o, ya ka anyị ji aba. Ọ bụ gịnị mere na anyị adịghị emezi nwanne? Ọ gịnị dị mere asụsụ anyị ji ala? Onye Igbo mụta nwa, ọ sụwara ya oyibo. Oyibo amaka mana ọ bụghị asụsụ anyị o. Ijele nwanne m, ya ka ị na-eme. Igbo niile, Igbo bụ Igbo, ana m ekele Flavour nwanne m. Nwanne anyị nwoke bụ Flavour, ekene m gị. Egwu gị a yere eye, egwu gị a narụrụ ụlọ. Ụmụ Igbo kunienu, ebe ọbụla unu nọ, ma ndị nọ na Amerịka, ma ndị nọ na London, ndị nọ na France, ndị nọ n'obodo dị iche iche, kunienu. Leruo n'anya n'ụlọ ka anyị dozie ala Igbo. Ụmụ anyị bụ ndị a mụrụ n'ebe ndị ọzọ dị iche iche, gbalịsie n'ike na-akọrọ ha maka ala nna ha, na-akụziri ha asụsụ Igbo. Mmadụ adịghị agba ọsọ n'ala nna ya. Nwa Igbo a mụrụ ọfụma adịghị agba ọsọ n'ala nna ya. Unu tụkọọ n'isi ọnụ ka anyị mara ihe anyị ga-eme wee dozie ala anyị. Ka anyị ghara ịta ahụhụ ndị nna nna anyị ha tara n'oge nke ha. Ndị nọ n'isi oche, ana m ayọ unu. Ndị ọnụ na-eru n'okwu, ana m ayọ unu. Gbasienụ mbọ ike, meenụ ka aka ji Maazị Nnamdi Kanu rapụ ya biko, maka ụmụ anyị na maka ndị ọzọ ndị ga-eso ha n'azụ. Ekene m unu, daalụnụ.